nsogbu niile ha pụta, karịsị ndị gbara ọsọ ndụ n'ebe niile dị iche iche na Naịjirịa, ma ndị nọ n'ọhịa dị iche iche n'aka ndị kidnapa, nakwa ndị nọ n'ụlọ mkpọrọ na-enweghị ihe ha mere. Anyị na-ayọ gị ka ịzọpụta ha, mere ha ebere, ka n'oge na-adịghị anya ka ha laghachikwa. Nna nke ebere, nara ekpere anyị ndị a n'ihi ọkpara gị Jizọs Kraịst bụ onye nzọpụta anyị. Amen. Ka anyị guzo ọtọ. Kraịst bụ udo nke anyị. O mewo ka anyị na Chineke dị n'udo n'otu arụ ahụ site n'obe ya. Anyị na-ezukọ n'aha ya na-eketa oke n'udo ya. Ka udo nke Onyenwe anyị dịnyere unu mgbe niile. Ka anyị kelerịta ibe anyị ekele udo. My hands are blessed with the blessings of the Lord. My hands are blessed with the blessings of the Lord. Anyone I touch surely must be blessed. My hands are filled with the blessings of the Lord. With the blessings of the Lord. Abụ maka ọfatịrị. Abụ 255 and 258.